Oji. Achọrọ m iwetara unu tata ọtụtụ ilu Igbo. Ilu bụ mmanụ ndị Igbo ji eli okwu. Gee ntị ka ịnụ ilu dị iche iche. Onye m ga-egbu m ga-ayọ Chineke ka o nyere m aka. A person that I can defeat, do I need to ask God to still help me? Ejiro ututu amanjo ahịa. A market that will be bad, you can never detect from the morning hours. That means anything can happen. At any stage you are in life, try your best to make sure you keep pushing. Anything can happen at any time. Kaina Chuaja, Kipe na Amandi Mo. We will continue to sacrifice until the gods are blamed. Thank you for watching this beautiful episode of the Igbo Proverbs Friday by CHIOMA Oji. Dalu maka igenti. Biko nyeru maka tusaozia. Everybody's